Ee, ekene m nwere nwa ndị na-ene anya na-egekwa ntị. Onye nụ na ya nọ kịta ka mụ na uche anọbụ bụ Chief Chiwetalụ Chi Ukwu Wetalụ. Ee, ọtụtụ mgbe m gwara unu okwu mgbe gara aga, a sị na ọ bụ ọzọ Chief Chiwetalụ Agụ. Ee, anyị tụfuru agụ maka agụ adam enyere mmadụ ibi aka. Ihe ọ nọ bụ igbu mmadụ ibi ka o wee rie ihe, kpatakwala ụmụ ya ihe. Ebe nsi wee pụta bụ Enugu village, Amaokwe, nke dị na Udi Local Government Area, Enugu Steeti, wee kabie na anyị na-ekpofuzi agụ ka anyị sosibe Chineke ike karịa ka anyị si esogbu ya. O wee bụzialụ Chief Chiwetalụ Chi Ukwu Wetalụ, chi nke ukwu, chi kachasị n'ihe niile, ka ọ ghara ebe akpọ chi ọgbagwoju oge anya, maka otu ọ na-abụ a na-eme ihe onyonyo enye m ebe a na-eje m eje na alụsị nyere iche na ọ chi nke alụsị mba, chi nke alụsị ahụ ị na-afụ m na ya ọsọ. Mgbe a na-eme ihe onyonyo, emechikwa ya, kwụsị ebe a, si ebe a pụta wee nakwuru chi ukwu nke kere anyị. Ee, mụ na ya na ezinụlọ m ka ewepụrụ agụ kịta na ihe ga na-akpọzi m Chief Chiwetalụ Chi Ukwu Wetalụ. Akpọzina m Chief Chiwetalụ Agụ. Ee, anyị ekpofugo agụ n'anya. Ee, o nwere ọtụtụ ihe miri emi unu tosiri ịma ebe m nọ, ihe miri emi, ma ihe bụ na ihe miri emi m ga-akọwa gị kịta. Afọ a nna aza bụ Chiwetalụ. Onye balmịa bụ nna nna papa m na my grandfather. Ihe ọ dị n'ụwa wee nwụọ bụ 120 years, 60 afọ, mana mgbe ọ dị 117 years, o wee si n'obodo be anyị bụ Amaokwe wee were ụkwụ wee gaa 18 miles ebe ọ na-achọ ka ya afụ m ebe a mụrụ m n'Enugwu, ka ọ baa m afọ Igbo. Chief Job Chiwetalụ Agụ bụ afa nna nna m. Chief Job Chiwetalụ Agụ wee were ụkwụ mgbe ọ dị 117 years wee si Enugwu Ngwo. Mgbe a na-abịa Enugwu, eji ụkwụ abịa ngwu ngwo ka a na-abịa iji gochara lata ịbatazi ya n'ime Enugwu. Mgbe a mụrụ m bụ 1956. Ọ sị ya ga-achọ nwa ya, ya ga-aba afọ ya ka ọ chịrị ezi ọchịchị, maka ọ chịrị nnukwu ọchịchị mgbe ọ nọ ndụ. Ọ chịrị ezigbo ọchịchị, ọchịchị ịkwụba aka ọtọ ya nwachiri wee gaba n'iru. Ọ bụrụ na unu n'anya eri unu malụ m, ọ ọchịchị ka m na-achị, na ọtụtụ n'ime unu kwetalụ na m na-achị chịta ọfụma, tụmadụ ihe gbasara ịnọchi anya ndị Igbo. Ọ ya ka ihe gbasara m ji wee mie emi na onye bara m afọ Igbo ya nwa si ka nzaba afọ Igbo ya bụ Chief Job Chiwetalụ Agụ the 170 years wee were ụkwụ gaa 18 miles. 18 miles bụ isi Amaokwe wee bịa Enugu, wee bịa n'Enugu, bịa ebe a mụrụ mụ na 13 Carter Street, Ogui, Enugu, wee baa m afọ Igbo egwu Chiwetalụ. Ọnya ka m na-azụta unu ji wee malụ Chief Chiwetalụ Chi Ukwu Wetalụ, onye unu ya na-akpa nkata. Ekenekwa m unu ọzọ.